Anya batala na ezimike nke anyị gara ụnụ ahụla ka ya bụ egwu si gaa ya egwu akọpụtara ọhụrụ nke Mastercraft tinyere Fino na Celebobo n'ime ya ikiri ya bụ egwu nke ihe otu ụmụọma sapụrụ ahụ na ya bụ ihe onyonyo nọ. Okwu mkpụrụ ọnụ tupu m aga ezimike gbasara ndị ama ama ndị agha anyị na-eche na gịnị na ọtụtụ ego dị ha n'akpa na ihe onyonyo anyị ga-akpọpụta ọtụtụ ndị mmadụ aha maka na ọ wụ gịnị ihe gbasara ndụ ha, mana ọ wee ihe m chọ ka ndị na-ekiri anyị na ihe onyonyo n'Isimbido TV mara na ọ bụghị ọtụtụ ndị agha ma ama ka ego nọ ha n'akpa otu aka o si wee dịrị. Gbasakwara ndị na-etolite na-eme ihe ejije na ọ na ịchọrọ ị na-eme ihe ejije, ọtụtụ n'ime ha na-eme gịnị ị ga-ahụ ama ọtụtụ ihe ejije ọwụ mistake ọtụtụ ndị ama ugbu a mere. Ozi a na-anọtakwa na ndị na-etolite ụmụ ntorobịa na ụmụ agbọghọbịa na-etolite na ihe gbasara ime ihe ejije ebidokwala mewekwa ya bụ gịnị mmegharị aka. Ya bụ gịnị o wee eziokwu na a na-agba mbọ, a na-asị no sacrifice without gain. Ị ga-eme gịnị ị ga-ewe ihe ị ga-ewepụta ewe ihe ga-esi gị n'ahụ pụọ tupu gị weta ihe ị chọrọ, mana ọwụ ime ya mebighị oke. O wee eziokwu na ị ga na ya bụ location asị gị na a ga-enye gị ego, mana ị chọrọ ka ụwa hụ gị, ịchọrọ ka ụwa hụ gị, ị ga-agbalịsi ike ịhụ na ị nwere onye a na-akpọ manija. Ihe ọbụla na-eme na ndụ a ma o nweghị onye ọbụla na-amaneji ya, onye ọbụla na-echekwa ya ọfụma ihe ha na-aga ọfụma. Ọ bụ ike ya yi onye amara gị ebe niile, mana ego ihe gbasara the business aspect of it ị ga-eweta ya. Ya bụkwa ozi anyị na-anata na ọtụtụ ndị na-abanye na ihe egwu na ihe ejije na-echefu the business aspect of it. Ya ụzọ eji eme gị na akpata ego ọwụ amara gị jukasị ebe niile, mana otu akpọ gị si gị nna a na-eme ihe dị otu anyị na-edi otu a wepụta ego a na-akpa gị agaghị ahụ ya na-akpa gị. Ya wụrụ okwu ndụmọdụ a na-atụpụrụ ndị na-etolite na ihe gbasara ejije nakwa ịkụ egwu. Akụkọ ọzọ m ji bịa n'ụbọchị taa ọwụkwa akụkọ mana ka mụ na unu kparịa ọ gbasara ọtụtụ ndị na-emekwa ihe ejije na-eme gịnị na-akụ egwu, mana asị na ndụ asị na gịnị na a na-enwe opportunity cost dịka ndị gụrụ economics na school. Ị ga-ahapụ ofu mewe ofu, imekọta ha ma abụọ ọnụ gị mara na ị nwere gịnị onye ahụ nwere a good manager, onye na-amaneji ya ọfụma, mana ka o si dị eziokwu na ya n'ime na gịnị ofu ga-ahapụrụ ofu ka ofu mee gịnị ka ume ọfụma. Ọ bụ onye dịka Jim Iyke. Ele Jim Iyke ọfụma. Jim Iyke na-eme ejije, ọ na-eme ejije ekpọọ ya na ihe ejije ka eji mara ya, mana ya nwa amadi na-akụkwu egwu. Ama m na ọtụtụ n'ime anyị amakwa na ya bụ nwa amadi na-akụ egwu. Otu egwu nke ọ kụpụtara egwu a na-akpọ gịnị Who Am I. Ama m na ndị na-ege egwu ọfụma ga-eme gịnị ha ga-ele egwu nwa amadi a. Ka anyị gaa n'obere ezimike na anyị na-abịaghachita tụla n'obere ezimike nke anyị gara. Echefukwala na ọ ka bụkwa na Isimbido telivishọn ebe ihe niile na-eme. Ọ ka bụkwa n'oge aṅụrị ọhụụ niile sonyere anyị ugbu a. Dịka m si kwa ọwụ na owere ahịa na-enye gị nsogbu, ọwụ na ewere ahịa ịchọrọ irepụta, ịchọrọ igwu ụwa na ihe anyị m na-eme ihe abụọ aka ọlụ m gị bute ya na gịnị na Isimbido telivishọn ka nyere gị aka rere gị ya. Echefukwala iso anyị na webụsaịtị anyị nke bụ www.isimbido.tv. Ịchọkwa iso anyị na Facebook, Twitter nakwa gịnị Instagram, ị ga-enweta anyị na @isimbidotv. Ihe ọzọ m ji bịa n'ụbọchị taa gbasara gịnị gbasara ndị na-etolite ga-asị n'ụbọchị taa ụmụ ntorobịa na ụmụ agbọghọbịa ka anyị bụ okwu ha abịa. Ọ maka ime gịnị ịchụzụ ihe ị chọrọ ime na ndụ a na-anata ozi na o eziokwu na ọtụtụ na-abanye na gịnị na ihe gbasara ịkụ egwu nakwa ime gịnị ime ihe ejije. Dịka Fela kwuru ya, ọ sị na gịnị music is the weapon of the future. Mana gịnị meziri ajụjụ njụrụ gịnị meziri onye ọbụla ji eme gịnị abanye na ịkụ egwu na ime ihe ejije? Onye ọbụla chọrọ ka amara ya amara, mana echefukwala na iwu onye ntorobịa ewekwana ngalaba dị iche iche gbasara ejije nakwa ịkụ egwu ị kwesịrị ilekwasị anya. Bụ ọtụtụ ndị mmadụ ma ọtụtụ ụmụ okorobịa anaghị elekwasị anya ihe dịka ime gịnị imepụta ya bụ ihe onyonyo, ya bụ onye na-anọ n'azụ ya bụ ka a na-akpọ kamera na-eme gịnị na-ese gị na-ese ya agwa gị ka o si aga.
ihe ọzọ dịkwa ndị na-eme gịnị the business managers ndị nọ na business ya wụrụ ka o si dị ọwụ na iwe onye gụrụ business administration na school iwekwara ike ịrụ n'ụlọ ọrụ ndị na-akụ egwu ime gịnị ị na-amaneji gịnị the business aspect of it. Mana ọtụtụ ndị mmadụ ọtụtụ ndị ntorobịa na-achọ ka ka m pụta n'ihe onyonyo ka anya ọbụla na-ahụ m pụta n'ihu ka m na-akụ egwu m pụta echi asị ya na ọmụ akụrụ egwu ka mba o nwekwara ọtụtụ ihe ndị ọzọ abịakwa n'imepụta ihe ebe ejije o nwekwara ihe dịka directing o nwekwara ihe dịka producing o nwekwara ihe dịka scripting o nwekwara ndị na-ede ede ihe a na-eme na ihe gbasara ejije dị ọtụtụ. Ka anyị gaa na obere ezumike ga-emere ga-agbarịtụ obere egwu nke Pardon T ọ kpọrọ ya gịnị Ije Love maka na ọ ka ọ wee ịhụnanya ka anyị nọ n'ime ya. Anyị n'obere ezumike nke anyị gara ọka bụkwa na gịnị n'isi mbido TV nke mụ onwe m bụ Maazị Edomikechukwu ka nọ n'ugbo. Akụkọ ndị anyị nọ na-akọ mkparịta ụka mụnụ na-akparịta tupu anyị aga obere ezumike gbasara ụmụ okorobịa na ụmụ otorobịa na ụmụ agbọghọbịa ị na-eme gịnị ị na-abanye na ihe gbasara ejije na ịkụ egwu ichefukwara na o nwekwara ihe ndị ọzọ gbasara imepụta ihe onyonyo ma imepụta ejije ma ịkụpụta egwu ha kwesịrị ilekwasị anya ya wuru ka o si dị. Tupu anyị agakwa n'obere ya bụ obere ezumike anakwa na-akọrịta unu gbasara ndị na-emepụta ihe ejije na-akụ egwu nwere ike unu amaghị onye ọzọ anyị na-akpọpụta ahịa wụ onye a na-akpọkwa Tonto Dike. Tonto Dike bụkwa otu onye na-eme ihe ejije ama ọfụma ma ọ na-akụpụta egwu ọkọla egwu ọwụ na egwu ha ndị mmadụ anụghị ya mana o nwere dịka m si kwuo ya na mbụ ọwụ na ị na-eme dị ụzọ ihe abụọ ị na-eme ofu ga-eme gịnị ga na-ada ka ofu na-eme gịnị na-agbagolite ya were onye ọzọkwa na-emepụta ihe ejije kọtọkwara egwu onye a na-akpọ Ọmọtala lekwasịkwara anya na ihe gbasara ịkụ egwu. St. Obi ha lekwasịkwara anya na ihe gbasara ịkụ egwu. Ọtụtụ n'ime ha ndị na-eme ihe ejije wu ndị lekwasịrị anya na ihe gbasara ịkụ egwu mana ọ gachaghị ọfụma ka o si dị. Ọ nwekwara otu onye ọzọ na-akụ egwu ugbu a mana ọ na-emepụta ihe ejije onye a na-akpọ Charles Okocha ka nye ji Amoshine igwe Tupac mana ọ na-akụpụta egwu na-emekwa ihe ejije mana eziokwu nọ n'ime ya na ihe ejije kakwa eme gịnị ka narị ya oge karịa ịkụpụta egwu ya wuru ka o si dị. Kedu akụkọ ndị ọzọ mụ na ma onye ọzọ mụ na unu ga-akparịta n'ụbọchị taa okwu gbasara the veterans na ihe gbasara entertainment n'obodo anyị bụ Nigeria na alụmahụ eziokwu na ọtụtụ ndị mmadụ akọtụba akụkọ gbasara ha anọtụbịa ọtụtụ akụkọ na soshal midia gbasara maka na ha biri ndụ ha ọfụma ya ga-siriri were mgbe ha ka nọ na ihe gbasara imepụta ejije nakwa ịkụpụta egwu. Otu onye m na-akpọ ahịa Nwaada Onyeka Owenu ya kụrụ egwu gboo mgbe a na onye bụ nwanne ayo mma amama ọtụtụ n'ime na-agaghị echeta ya bụ egwu ọtụtụ mmadụ ga-echetakwana ya bụ egwu ya Nwaada eteela na ihe gbasara ịkụ egwu nakwa imepụta ihe onyonyo o so na otu ihe onyonyo nke Genevieve mepụtara akpọrọ Lions Heart ọnwa ole na ole gara aga. Otu onye ọzọ a na-akpọkwa aha ya ugbu a kwa onye a na-akpọ Pete Edochie amamna onye ka anyị etego aka na ihe gbasara ime ihe ejije mana otu onye na-eme ejije m hụrụ na o lekwasịbaghị anya ihe gbasara ndọrọndọrọ ọchịchị obodo a dịka ndị ama ama dị iche iche si elekwasị anya. Nwa ya nwoke bụkwa Yul Edochie lekwasịkwara anya ihe gbasara ndọrọndọrọ ọchịchị nke obodo mana yanwa na onwe ya anụtụbe mgbe o kwuru okwu gbasara ndọrọndọrọ ọchịchị obodo anyị bụ Nigeria. Onye ọzọ a ga-akpọkwa ahịa ụkwa Two-Face Idibia. Eweziokwu na ọtụtụ ndị mmadụ ga-asị ya nwa amadi azụpụtala ọtụtụ ndị na-akụpụta egwu. Two-Face Idibia dịka anyị ya mgbe o bidoro na Plantation Boys ka ya na Blackface na Two-Face na Face Alone nọ n'ime ya nwa amadi gbalịrị ọfụma na ihe gbasara iburu egwu obodo anyị egwu Nigeria ya bụ Afro-pop ga mba ọzọ amarakwanụ obodo anyị bụ Nigeria na ihe gbasara egwu. Otu onye ọzọ m na-akpọkwa ahịa onye a na-akpọ gịnị D'banj gbalịkwara ọfụma na ihe gbasara iji egwu obodo anyị wee gaa mba ọzọ wee mara obodo anyị marakwa nke a na-akpọ gịnị Afro-pop na Afrobeat. Ka gaa na obere ezumike ga gbarụtụ na egwu
ụmụ obili Igbo nke ha tinyere sọsọ Flavour na Phyno n'ime ya akpọrọ gịnị Culture. Anyị na-abịa.